Ndị be anyị mma mmanụ abịakwa m ọzọ na-agba nke abụọ. N'oge gara aga anyị kọwara ihe a na-akpọ ọjị na ibe ole ọjị gbara na ihe ọ na-egosipụta. Ọ bụrụ na nke a bụ izizi ị na-esonyere anyị, aga m achọ ka ị gaa na-agba nke mbụ anyị kọwara maka ọjị. Anyị kọwakwara ibe ole ọjị gbara na ihe ọ na-ezipụta. Ị ga-aghọta ya wee sonyekwara anyị na-agba nke abụọ. Ndị be anyị, ihe anyị ga-amụ n'ụbọchị nke taa bụ uru ọjị bara n'ala Igbo na ugwu ndị Igbo na-akwanyere ọjị. Ngwa kpụdebe nso. Uru ọjị bara n'ala Igbo: nke mbụ, ndị Igbo ji ọjị ele ọbịa ma ọ bụ anabata ndị ọbịa. Nke abụọ, ndị Igbo jikwa ọjị ekpe ekpere. Nke atọ, ndị Igbo ji ọjị arịọ arịrịọ n'ụzọ dị iche iche. Nke anọ, ndị Igbo ji ọjị aṅụ iyi ma ọ bụ agọ iyi. Nke ise, a na-eji ọjị agba ndụ n'ụzọ dị iche iche. Nke isii, a na-eji ọjị agba afa site n'ịwa ọjị. Nke asaa, a na-eji ọjị aga ọfọ n'usoro ekpere. Nke asatọ, ndị Igbo jikwa ọjị achụ nta akụ na ụba dịka ile ya ele wee nweta ego. Anyị ga-amatakwa ugwu ndị Igbo na-akwanyere ọjị. Nke mbụ, n'ọgbakọ nwaanyị anaghị aga ọjị ma ọ bụ waa ọjị n'ala Igbo. Nke abụọ, a na-ewekwa onye zuru ọjị dịka onye mere arụ. Nke atọ, onye ọbụla mere arụ n'ala Igbo anaghị awa ọjị. Nke anọ, n'obodo dị iche iche anaghị esonye nkụ ọjị n'ọkụ. Ọ gwụkwa ka ọra m n'ọnụ. Aga m ewetakwara unu ihe ọzọ dị mkpa n'oge adịghị anya. A na-asịkarị ọjị eze dị eze n'aka. Achọrọ m ka ị gwa m ihe ọ pụtara na comment section. Anyị ga-afụ mgbe ọzọ. Ka emesịa. Please subscribe to my YouTube channel, Easy Learning with Chizzy. Please like, share, comment on my Facebook page. Ka emesịa.